Yes. Welcome. Anyị na-eje. Anyị na-eyi oche. Hey! Igbo bụ Igbo kwenu. Ya. Anyị na-asị nwanne nwoke nnọọ. Nnọọ. Were oche. Were oche. Anyị arụla n'Ojewe Senate. Anyị gaa obi na were ga-ekwuchitere anyị. N'oche dị. Na-atụpụrụ oge. Yes. Chineke kwalie ya elu, onye okpueze. Eluigwe zọọ ya ndụ. Anointing of the Holy Spirit promote him. He has been one of us all this while. For the first time, when I met in the airport with the Jesco on my way to America. Ebe a ka a nọ yọọ ya ka ọ bịa, asịrị ya ga-abịa nata. And ọ bịara.